Igbo bụ Igbo ekenekwa m ọzọ. Nwanne m anyị nọ n'ogbe. Negodi anya. Ọ bụrụ na ị bụ onye Igbo, i wee fụ ihe dị otu a, kedu ihe ị ga-akpọ ya? Ihe bụ ọba ji. Ọba ji. Ịma na ụmụazị ndị ji election ma amachaghị all these things. O so n'ihe m na-ekwu sị gị, ọ bụrụ na ị nara ụlọ kpọrọ ụmụ gị nara ụlọ, kaba arụ ma gịnị kọwara ha many things. Ọtụtụ ihe nwere ike inyere ndụ ha aka. Efere ya? Ihe bụ ọba ji anyị. Ọba ji anyị nwa nwanne m. Achọrọ ka igosi m nke gị. Maazi-UC nọ n'ogbe. Anyị atụgo n'ogbe. Oke efi adịghị ezo n'ata. Ka ngosi m nke ọzọ. Efere ya nke ebe atụrụ. Nke ebe atụrụ Igbo. Nke ebu ebi. Nke in fact nke bụ Association of Goat Ehu Igbo. Association of Ehu Igbo. Nwanne m ịnegodo anyị efugodi ka ehu Igbo si wee dị. Nke ọ bụla ịkpara ha aka na-agwa ha ego na ọ na-ada. So nwa ehu adị surprise nwa ehu na ọrụ na-afụ na up to 50 something thousand. Nwa ehu a na-egovu 5,000. In fact a na-adị adashi. And this depend the species. O nwere ike onwe ehu na-amụ ejima ịbụa ejima ịnọ. Amara na ụdị ehu ụdị nwa ehu ji aha like this, e nwere ike a na-agwa ha gị weta 80,000 to 100,000. O depend. So if na nowadays na ihe niile ha abụzi ka unu si wee chọọ ka o si were ada. Ọ bụzi ihe aka iri na ada 90 ka ọ na-atọzi n'ụtọ. Nwanne ọ bụrụ na iji ego na mma gị maọbụ mpa gị nọ n'ogbe nọ n'ụlọ, nwanne sendịarị ha ka ọ kpaa ehu, ka ọ kpaa atụrụ, ka ọ kpaa ọkụkọ, ihe ọbụla a na-azụ azụ. Ọ ya bụ eje ha ọgbụ nwanne m ọligoro enu ọbụ wee goro nke wee mee gịnị wee gbuo mkpa dịrị ya. Ọkwụrụ nya kpatara ndị gboo ji wee karịsịa anyị mma. Nya kpatara ndị gboo ji wee karịsịa anyị mma ka ọ bụ ihe ọbụla ha na-eme ihe for the betterment of society and their family. Ọ ya bụ na ọ bụrụ na ị nọ wute okenye, onwe okenye ị nọ na ngwuru ya, ị ga na-afụgasị ehu, na-afụ ọkụkọ, na-afụ atụrụ, na-afụ ihe ọkpụkpa a na-akpa dị iche iche, na-afụ ugbo. Ọkwụrụ nya ka ọ ga-abụzi onwe ka o si wee daa. Ụdị anyị na-abụ anyị feta nowadays, anyị feta ya ebe gịnị anyị na-agbazi ana, anyị na-abụ ana na-esechi, onwe ka o si wee dabido anyị ya ije wuru ofu a. Ụdị ka ndị gboo si were oge nke ha nwa kpaa anụmanụ dị iche iche, ma ndị na-akpa ehu Igbo ma efi Igbo, ịghọtago. Ọ ya bụ onwe ka o si wee dajụgharị ya. Nwanne m kwuo ofu ka aka jebe ọ bụrụ na o jebe ha nkwọ, jebe Oyo, jebe Afọ maọbụ Eke, jebe gịnị jele ya bụ ihe wee gbuoro onwe ya mkpa. Nwanne m ọ bụrụ na ị bụ onye Igbo, kedu ihe ị chere maka nke a? Mana ihe m chọrọ ịyọ gị dịka nwa onye Igbo bụ ife ozi a biko kaba arụ tụsaba ya. O nwere ike ọ baara gị uru esi niile, o nwere ndị ọ ga-abara uru, maka na uche onye anaghị ezuchi izu. Mana ọ bụrụ na adị mmadụ na abụ maọbụ ịtọ gbaa izu, ma na ya bụ ihe agaghị ehi mmiri. Ndeewo nwanne m nwoke, asị m na anyị nwa nọ n'ogbe. Keep on supporting Maazi-UC. Don't hesitate to join me on my YouTube. Subscribe and on your link notification bell so that anytime m wejere ihe ozi m ka ị nwee ike ije gede. Cheta na Maazi-UC abanyago na TikTok. Ka anyị mee gịnị? Ka anyị kwuo ihe anyị ji wee dị Igbo bụ Igbo. Ndị be anyị sị na ụmụnna nwezukwa akụ iro na asị ana. Ndewo.